o wee nọba ha na wee sị ha ọkwa unu fụrụ nne unu n'ofu mbọsị na ọ ga-ada n'ọlta nke ahụ ọ na-ekwu okwuchukwu na ihe o ji egolu unu akwa na akpa ụkwụ bụ ka o wee na-edisiv unu na ọ fụrụ unu n'anya wee bido wee saba ụmụaka a isi Chineke nna mekwala m ebele ya agba nkịtị maka na nke a bụrụ izizi nke o ji abịa ịbụọ ya agba nkịtị ọ sagide ha isi sasịa wee weta ọkụ ọkwa ịghọtago ya wee je wee sinye mmiri ọkụ wee mee garị wee kụlụ ofe wee nye wee na-enye anya sị ya na nne nwa ama nzuri ya sị ya ọsị bụ nne ọsị ya na ekwugo na nne ya ama nzuri ya wee sị ya na agwa gị ga-anata gị gwa m na ego ị na-enye anyị ada ezu ọ ga-abụ onwe ife m ga-prepare ka m prepare dobe elu gị iche ọkwa ịghọtago n'ife a bụ the last garị dị n'ụlọ ndị nọọsụ ọsọ gị nwa ga-elie na nke fa nwa ga-eli adọrọ dị ọsị ya na ekwugo ka weta ọnụ ka akwụ ụkwụ ti aka na tebụl ka dawawa ịgbagolu ọ bụ mmiri pụọ ya nyesi etu niile ọsị ya na ekwugo na nne na ọhụụ na ọma nye nwunye nne ya si bie pụọ na ya ga-egbu ya na ya ga-eme nka echekwe na egwuregwu ka ọ na-ekwokwute enye emela ọsọ gbapụta ilo gbapụtazi ilo na-atọ ọnụ azụ ngwongwo niile ya nwere na-esu ya a na-afụla ife ncha niile outside si anya duru ụmụ ya pụọ na ya chọzi na ya ga-egbu ya ọsị m nne o wee megide ihe a meche nye gbawelu fonu wee kpọọ pastọ ha welu fonu kpọọ enyi ya nwoke bụkwa sọmbọdị ịmagolu ndị pastọ ma pastọ nke ya ma pastọ nke ya nwa pastọ nke ya wee bịa wee jụbịa wee sị ya kedu ife na-ese na ọ sị na nwaanyị enyi anara enye enyi na ọ nara enye ju enyi awọ pastọ wee sị ya nwoke na nwaanyị kedu onye na-enye ibie nri ọkwa gị nwa ga-egweta nri maka ọ jụrụ anya sị na nri adọrọ ọ maka nri ka ị na-achụpụrụ nwunye gị kedu onye ga-eprovaidi nri obidokwaba ndị pastọ yi onye duru nwunye ọ na-ana o wee megide mesie wele oke kpọchie ọnụ ụzọ be ha chiliki je mana o chetaraziri ya ji spee ki ọsị m ọkwana ya ka ọ na ha wee kpọpe ọnụ ụzọ baa wee nọza mana ọ gwara ya na ya natafe ya n'ụlọ ife a ga-eme ya ma ndụsị mma ya tago ọsị m nna ọkwana ya wee kpọọ ụmụnne ya ha sị na ha na-abịa ya na-eche ha 2 weeks darara mba ha bịara ọ bụ mmiri na-apụ ya wee kpọkwa pastọ ya wee sị ya na nnekwe ka o si wee duo na o nwerekwa onye gbatara mkpu enyemaka na ndị be ha ekwuru okwu pastọ wee sị ya dulu ụmụ gị si n'ụlọ afọ pụọ egekwenụ ntị o ya wee je chọta ụlọ wee dulu ụmụ ya wee si n'ụlọ afọ wee pụọ wee bizele ebe nya bi ya na ụmụaka ọsị m ọkwa na ihe a na-eme ọsị m nne ma mmalụ na ihe anụnwa bụ na 1 year plus ya na di esele okwu anọgide di ya wee chigete wee jebekwa ụka na nke pastọ afọ si ya nyapalụ ngwongwo efe obe di di ya na-eje ụka ebe afọ na ya mara pastọ agwara ya pastọ ekwuru okwu ọ bịakwa pastọ si anya nyapalụ ngwongwo efe maka na nwoke ekwensu balị n'isi can do anything o wee lụọ one day nya wee nụ mmadụ wee gwa ya wee jekwa pastọ wee sị ya ka ezi ka isi si m pụọ be di m mpala ngwongwo m pụọ be di m di m chighetezie azụ n'ụlọ ụka na-akakwa ụka ịgwara ya okwu isire ka ikpeziela anyị nwere ihe isi ka ime n'ọjọs ịgbazi anya nkịtị nya iseparate gị anyị m buru iche ka di m buru iche this will shock you bụ ihe pastọ gwara ya na ndị ya batalụ n'ụlọ ụka wetebe ego kwụba tait ghọta na nyebe ha ego ha na-atị ọka bụ ụka na-ada achụ mmadụ n'ụlọ ụka ihe pastọ kwuru si m nne ya wee sị so etu ka ị chọzi ka o si wee buo o wee sị m wee megide wee transfer that pastọ wee weta another pastọ ọ sị m ya wee jekwe dị new pastọ wee kọbalị ya kọsịalị ya na ama ife dị new pastọ kwuru ya chelu ka ya jụọ die o wee je wee jụba die jụsịa die ebe ihe ọbịa gwụ ya ọ sị ya na di esi na ya chụrụ fa achụ na ya tụpụsịara ife wee pụọ mana o mesiri baa n'ụlọ afọ bie 2 weeks wee bịaka pụọ ya wee sị ya na pastọ gwara ya anya pụọ ya wee pụọ o wee sị ya even na dat na achụrọ gị achụ na ife ị kwesịrị ime kịta abụọ gị pakwalụ ngwongwo gị ka idulu ụmụaka ka ị nakwube di gị ọ sị m na ka ihe a mere na papi ya kpọkatalụ die kpọkada ọ kpọrọ ya akpọnya bụrụ 50 something time na di ya egheri ọnụ ya wee sị oke na nsogbu adọrọ ya ga-ana mana di ya ga-eso wee bịa kpọrọ ọ sị mba na di ya ama nso na ọ bụrụ na ọ chọọ ka ya nwe pastọ bịa durie dunego ekwelube die ya wee sị ya mba na o nwee ka ọdụ na ndị befe nụrụ na ya na di esere okwu nye ebiri iche ka ezi ka a si echighe bekwa ebe die na ya agwa na ndị be ha apụghị ghọtago pastọ si ya na ya agwa gị ihe a gwara ya si m nne ma mmadụ worst part na ebe gwanya na-eme pastoral work were weta obere ego ịmagonu na ịmakwa ihe meenụ na nwoke nyeli ebe afọ na-enyeli aka na-enye ya nri sometimes nwụrụ kịta ndị be ya wee bịazịa wee sị ha na ha ga-akwapụ ọ sị m nne ya gba aka na abụọ ya mụrụ ife a ga-eme
n'ọnụ ụmụnze ka fabi ghọtago maka na ya ji chọtakwa ụlọ na the neighboring town na ya birozi n'ụmụnze nọ na the neighboring town mana ọ dị nso n'ebe Oko Polytechnic dị na ọ bụrụ na o nwere onye ga-enyere aka ka a welie wee jee lebe afịa ọkịlịka wee zụba ụmụ ya asị bụ nne na ife di ya chọrọ bụ nwoke na-abụ n'ofu nwaanyị mana ya mụtara nwoke na ya yọlụ di esi abiko gị nyere m aka ka ije ụlọ ọgwụ jee gụọ ka esi agụ na ya na-enwe homona ịghọta na ehe ọ bụrụ na agụsịa ka ama ma ha ga-amụta nwoke at least na ya ka ga-atụ ime na abụ di esi na ya chọrọ ụmụaka everywhere na ya dọrọ interested kedu ife a ga-eme andị na ụmụ ya etosigo di ya wee jụ n'anya nwa n'afọ jụ na ya ma mmụzi nwa n'ife ọ na-achọ bụ ka ọ chụọ ya ka o jee nụọ nwaanyị ọzọ na di ya nwere ike ịdụ hapụ ihe sọkwara ya si mee na ya gbakwara ya nkịtị o si ya ịchọkwa ịnụ nwaanyị ọzọ no problem nụọ nwaanyị ọzọ ka ọ mụtara gị nwoke na ya bụrụ Chukwu ọ bụkwanụ na ị chọrọ ịmụ nwa n'ezi mụọ nwa n'ezi kunetelu m ya na m ga-azụ na m abụrọ Chukwu akwaghị ya tago ọ bụrụkwa ịmagolu na ya si amara ihe dị ya mma ya mee ọsị m nne na ndị ụka ụfọdụ ndị a kpọrọ ndị pastọ na Chukwu ma elufa ebele ya na-eme pastọ mana ya nara eme ode na-asị juru ha ọnụ si etu ya esi nata ndị mmadụ ego ịghọtago ndị na ọnya mere ya ji wee sị na ya ma nne eje sọsọ that church ya ga-ejebe chọọchị nke ya ebe ama eziokwu dị ebe ama ada edisiv ndị mmadụ ngwa n'ezie na anya ihe ha mee kịta ọrịa idisiv mmadụ ka ọ bụ n'ife a chọrọ ịnwa bụ nye ekwesịrị ichigakwebe nwoke without consent ndị be ha without di ya ejeghị fụ papi ya without anything just bukwelu ngwongwo echigekwebe di esi na ya fụkwa ya n'ụlọ ya egbu onye unu maala dat na ọ bụgodo ụlọ o kwuru n'ọfụ pastọ n'ihe a ka ọ ga-ekwu n'ụjọ na-atụ ya na unu ma na onye ekewu ihe a nya onye polisi na o nwere ike nyalala ụlọ ọgba anya aka ofu ebe nya nwụrụ maka na si ihe ọ na-achọ bụ ka o wepụ ka ọ nụọ nwaanyị ọzọ ga-amụrụ ya nwoke apụghị ya tago nshọtụ na ọchọdụ ụmụ ya ọ sị bụ ka a na-ekwu ihe a kịta na di ya ga-agatafe ụmụ ya n'ụzọ gbafelu na-eghene ha ọnụ ya tụpụrụ ha ọnụ ụmụ ya o andị na ụmụ ya niile bụ carbon copy ya nwaka fayi mana ọnwa onye chi nyere aka without pleasure ọ bụrụ na ịma nyere aka gị nye ọlụ ma ọ bụrụ na ị nwere ọlụ ka anọdụ ụmụaka ya na-ata anya na o nwere mgbe ụlọ ga-abanye na di ya jenda nwa amụrụ amụ abụrụ nwaanyị ka ọ dụrụ aka nwaanyị amụọlụ gị ụmụ na-atọ ọkwa gị tụrụ ya ime ụmụ na-atọ afọ ọ bụrụ nwaanyị ọ bụzalụ fọt ya bịa ka eju n'ọgwụ eju nyelene m aka ịjụ ịfụ na nwaanyị na-enwe nsogbu ịchọrọ itiriti ya na ọnya pụọ ka ịnụọ nwaanyị ọzọ ibu Chukwu ọ bụrụ na ịnụọ nwaanyị ọzọ afọ kịta ịmama ga-amụrụ gị nwoke ịmụrụ gị nwoke adọkwa n'aka nwaanyị sọkwa ya gị nụọ angel ịmụrụ gị nwoke ma gịnị do n'aka gị nwere ife ọzọ na-ese na dis very marriage na-abụghị nwa nwoke mana ọ Chukwu na-enye n'nwa ọkwaghị ọtago so ụmụnne m onwe onye chọrọ ịnụ from this very lady ka nye gị nọmba ya ka gị na ya kwuo ọ bụrụ na ị ghọtasịrị ife nkwa ọkwaghị ọtago ehe biko na ike gwụrụ m ike gwụrụ m mana ude ji na ife nkwa wee jọji daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ